Okay, so ndewo no abụ Quinette Ogochukwu High. Ihe a intermediate class. So ihe nwere imekwa n'ụbọchị taa bụ ebe anyị mere n'izu gara aga. Ihe a na-akpọ agwara ọgwa, which is miscellaneous. So anyị ga-ebidokwa ebe ahụ kawa. So tata anyị nwere kedu onye ga-echeta ihe nsi okenye a na-akpọ okenye n'Igbo? Kedu onye ga-echeta ihe nsi ihe a na-akpọ okenye? Onye chetara ihe a na-akpọ okenye na Igbo? Onwe chetara ya? Ha! Gịnị bụ okenye? Onwe chetara ha? Okay, an adult. Okay. Ezinne echezọla ikwu aha gị ma echi ikwu ụka. Okenye bụ an adult. So, kedu ihe ọzọ anyị mere ka njọkwa ọzọ? Gịnị wụ ụgbọala? Gịnị wụ ụgbọala? Kedu onye chetara ihe wụ ụgbọala? Onwe chetara ihe a na-akpọ ụgbọala? Kedu onye ga-echeta ihe a na-akpọ ụgbọala? Car. Huh? Car. Car, yes. Gịnị wụ ụgbọelu? Gịnị wụ ụgbọelu? Kedu onye chetara ihe wụ ụgbọelu? Plane. Plane. Ụgbọ mmiri? Boat. Boat. Also Ezinne na-aza ihe ndị a na-ajụ. Ndị ọzọ nọ ebe a, unu ga-ejisi ike na-aza ihe a na-ajụ. Biko ka ọ ghara ịwụ sofu onye na-aza ihe anyị na-ekwu n'ụlọ akwụkwọ ebe a. Ngwa na ugbu a I'm going to share the screen with you guys. Okay, so let's see. All right, let me see. I don't know who blocked it. Let me see. Okay, gịnị wụ une or unere? Gịnị wụ une ma ọ bụ unere? Gịnị wụ une? Kedu onye chetara ihe a na-akpọ une ma ọ bụ unere? Uchenna, gịnị bụ une? Uchenna. Uchenna ọ nọ ebe ahụ? Gịnị bụ une? Ikenna, gịnị bụ une ma ọ bụ unere? Ịda na ịkpọrọ ya une ma ọ na-ekpọrọ ya unere, gịnị ka ọ bụ? Icheta ihe a na-akpọ une? Ifelota, gịnị bụ une? Gịnị ka a na-akpọ une? Onweghị onye chetara ihe a na-akpọ une. Une bụ plantain. The une nracha wụ banana. We did all this last week. I don't know why we're forgetting. Okay. All right, so let's continue from where we started. Mana bifo tupu anyị emewe ihe ndị a ka m agachighị azụ maka achọrọ m ịma ma unu chetara ihe ndị ọzọ anyị mesịrị. Gịnị wụ zaa ụlọ? Gịnị wụ zaa ụlọ? Sweep the floor. Sweep the floor. Sweep the floor. Gịnị wụ wetara m? Wetara m. Get you? Like get you something? Okay, gịnị wụ nye m? Give me. Gịnị bụ nye m?
Give me. Okay, good. All right, that's wonderful. Gịnị bụ wulie elu? Wulie elu. Gịnị ka a na-akpọ wulie elu? Onwe ya chetara ihe ọwụ. Wulie elu. Send it or put it up. No, wulie elu means jump up. Jump up. Nọrọ anị. Gịnị bụ nọrọ anị? Nọrọ anị means to sit down ma nọrọ ọdụ. Gịnị bụ gbaa egwu? Gbaa egwu. Gbaa egwu. Dance. Yes, okay. Gịnị To bụ dance. chịa ọchị? Chịa ọchị ma ọ mụọ amụ. To laugh. To Laugh. laugh or chịa ọchị. Yes, that's good, isn't it? Okay. Gịnị bụ nwanne m nwanyị? Gịnị bụ nwanne m nwanyị? Sister. My sister. Sister. Gịnị bụ nna m ochie? Gịnị bụ nna m ochie? Kedu onye ga-agwa m ihe bụ nna m ochie? Nobody. My grandfather. Yes. Gịnị bụ nwanne nna m? Nwanne nna m. Nwanne nna m. Gịnị ka ọ pụtara? Gịnị bụ nwanne nna m? My dad's sibling. My dad's sibling. Okay. Gịnị bụ nwanne papa m? Remember, what is papa? What is nna? Gịnị bụ nwanne papa? My dad's sibling. Okay, good. So I want you to know that they're the same thing. Okay, now moving on. Number one we are going to do is buru ibu. Buru ibu. Buru ibu means something that is big. Something that is big. Okay, that's big. If you want to say my house is big, my house is big. I have a big bag, you know, things like that. Buru ibu means big. O buru ibu. Aka ya buru ibu. You know, things like afọ ya buru ibu. What else are you going to say? Okay, who will use buru ibu to give example? Kedu onye ga-eji buru ibu kwuo okwu ebe unu ma ihe wu buru ibu? Buru ibu. Someone try. Ezinne ngwa. Ụlọ gị buru ibu. Ụlọ gị buru ibu. Yeah, that's good. Your house is big. See that? Ụlọ gị buru ibu. So you can say something like that. Ụlọ gị buru ibu. It means your house. I will punctuate it later. Your house is big. There you go. Esi m na ụlọ buru ibu wee pụta. I came out from the big house. The more house is so big, the more house is big. The shopping mall is so big. Ụlọ ebe a na-azụ ahịa buru nnukwu ibu. Buru nnukwu ibu. Okay, so is there another person want to give us example? Any other person? Ike, all right, so we say Ike. What is Ike? Ike means power, something that is strong.
Ike means power. So it's like when somebody is like, this man is so strong. This man is very powerful. So it's power and strong. Ike means power or someone who is strong, something that is strong. Okay. Power or strong. Okay. Nwoke a shiri ezigbo ike. So we're gonna put it this way. Nwoke a shiri ezigbo ike. Nwoke a siri nwoke a siri ezigbo ike, or nwoke a siri ike. It means this man is very strong, or this man is very powerful. Something that is strong. Okay. Who else is going to give us example with ike? Or you can also say, okay, this stick is very strong. Okay, who? Afambo Uchenna. Okay, Uchenna. Nwanne m nwoke siri ike. Good. That's wonderful. Nwanne m nwoke. Okay, wait, I need to write it in English. Nwoke a siri ike means this man is very strong. Okay. Okay, Uchenna sị, nwanne m nwoke siri ike. Nwanne m nwoke siri ike. It means my brother is very strong. Nwanne m nwoke siri ike. So Uchenna sị, my brother is very strong. Okay, who else will give us an example? I need somebody else to give us an example. Someone else try with ike. Nobody will do that? Or you can say, wow, I didn't even know that this woman is very strong. Or I don't know how she got, where she got her power. Amaghị m ebe o nwetara ike ya. So, but I need you to give me the examples. I'm not gonna be the one telling you everything. I want to make sure that at least you're following what I'm saying. Who else will use ike to give us example? Ezinne. Ezinne ngwa. Amaghị m nwanyị a siri ike. Amaghị m na nwaanyị a siri ike. Okay. Amaghị m. What does that mean? I didn't know. What is nwaanyị a? This woman. Continue. Finish it. I didn't know. I didn't know this woman was strong. Okay. I didn't know that this woman is strong. Okay, that's good. All right, so we're gonna move on again. Achịcha. Achịcha. There's something we call achịcha. I believe some people, you know it, but achịcha means bread. Achịcha means bread. And then in Igbo land, there's nothing like we call cake. So cake, we call cake achịcha, because when that we use flour to make cake. So it's also achịcha. But bread is achịcha. Bread or a cake. Okay. Eriri m achịcha ụnyaahụ. Okay, you can say eriri m achịcha
Eriri m achịcha ụnyaahụ. Ụnyaahụ. Eriri m achịcha ụnyaahụ. It means I ate bread yesterday or cake, depending on what you're trying to say. Okay, I ate cake. Let's see, bread. Yesterday. I ate bread yesterday. Or you can ask, did you eat bread yesterday? Iriri achịcha ụnyaahụ. Oh, kedu onye wetara achịcha n'ụlọ anyị? Who brought cake or who brought bread to our house? Kedu means who. Kedu onye wetara achịcha n'ụlọ anyị? Ma ese kedu onye wetara cake n'ụlọ anyị? Otu ihe ahụ ka ọ. Okay, so who brought it to our house? All right, so we can do something. Oche. Gịnị bụ oche? Kedu onye ga-agwa anyị ihe bụ oche? Afa m bụ Uchenna. Okay, Uchenna. Oche is chair. Okay, oche wu chair. Okay, kedu onye ga-eji oche kwuoro anyị okwu? You can say, Uchenna, butere m oche. Now, somebody else, I need an example. Uchenna, butere m oche. So can somebody else try to use, tell us how to make a sentence with it? Uchenna, butere m oche. Butere m oche. Uchenna, bring me a seat or bring me a chair or get me a chair. Ife nlọta ama m na ebe a ma na-ekwu. Uchenna, butere m oche. So who will make a sentence with oche? Kelechi ọ n'ebe ahụ? Kelechi. Yes, ma. Okay. Ngwa, gwa anyị were oche were kwuo okwu. Make a sentence with a chair. Oche n'Igbo. Uchenna, butere m oche. Pụtara. Uchenna, get me a chair. Get me a, oh wow, what is that? Get me a chair. Or bring a chair to me. All right. Okay, Kelechi, jiri oche kwuoro anyị okwu. I'm really na oche. Kwụsie ike ka m n'ihe ị na-ekwu. I'm really na oche. What are you trying to say in English? I'm going to eat. I'm going to eat on the chair. You're going to eat on the chair. Aga m eri nri n'oche. Aga m eri nri n'oche. Ma ọ ga-ese, I will eat on the chair. Or like I will sit on the chair eating. Okay, so when you say aga m eri nri n'oche, aga m anọ n'oche rie nri. I will sit on the chair to eat. Okay, aga m anọ n'oche rie nri. All right, so that's the best way to put it. Aga m anọ n'oche rie nri. Okay. Aga m anọ na oche rie nri. Nri means food. Rie means eat. Nri. Aga m anọ n'oche rie nri. So that's what it means. Means I will sit on the chair to eat. I will sit. I will sit on a chair to eat. Okay. Kedu onye ọzọ nwere ike inyetụ anyị ofu okwu? Who can use oche to make a sentence? Who can use oche to make a sentence?
Okay, so let's move on. Now we have a word called ghọrọ. Ghọrọ means catch it. Ghọrọ, catch. Ghọrọ means to catch it. It's a ghọrọ ya means to catch it. Ya means it, but ghọrọ means catch. All right, so somebody else, Ifen Lota, you're going to make a sentence with ghọrọ. Ghọrọ means to catch something. Ghọrọ. Okay, Ifen Lota, jiri ya were make a sentence. Jiri ya were gwa anyị okwu. Ghọrọ. Ifen Lota ghọrọ ya. Ifen Lota ghọrọ ya, it means Ifen Lota catch it. Okay, so I want you to make a sentence with it. All right, this is okay. So I need your own example. Give me your own example. Is Ifen Lota with us? Is Ifen Lota here with us? I thought I saw Ifen Lota. Oluchi, are you here? Ikenna. Nwa onye chọrọ ikwu ụka. Ikenna, jiri ghọrọ wee kwuo okwu. Jiri ghọrọ wee kwuo okwu. Ghọrọ. Do you see my own example there? Okay. Ghọrọ. Make a sentence. Nne ghọrọ the Again, go ahead. Nne, Nne ghọrọ. Ghọrọ gịnị? I'm trying to say the ball. Nne ghọrọ bọọlụ. Ghọrọ bọọlụ. You see? Bọọlụ. Ball. That's how you spell ball in Igbo. Nne ghọrọ bọọlụ. You say, Mom, catch the ball. That's what it is. All right, so I can say mother or mom. All right. Okay, so nobody's saying anything. Wow. Oh, Ifen Lota na-ekwu. Ifen Lota ngwa. Ghọrọ oroma. Ghọrọ oroma ya. Gịnị bụ oroma? Ifen Lota. Orange. Yes, that's nice. Ghọrọ oroma. That's good. Okay. Ghọrọ. Oroma. Some people call it oloma. Some call it oroma. Oroma. So it doesn't matter. Oloma or oroma. It's orange. Okay. Ghọrọ oloma. Good job. Another person. All right. Okay. If no other person is talking, no problem. Gbajie. Gbajie means to break something. Gbajie is to break something. Gbajie means to break something. Gbajie is to break something. Gbajie. So gbajie. I don't know why it's not. Okay.
Gbajie. Gbajie means to break. At least you know what it is. Break the stick. Gbajie osisi. Osisi just mkpese. Gbajie mkpese means the stick is mkpese. Gbajie osisi means tree. Osisi means tree. Osisi. Then mkpese is stick. Mkpese. So when I say gbajie, gbajie osisi. Gbajie, you can't break a tree. Or you can only break the branch of a tree. But to break it, no, unless if you cut it down. But you can break a stick. Gbajie mkpese. Gbajie mkpese. Kedu onye ga-eji agwa anyị okwu? I can. Go ahead, mkpese. Gbajie efere. Gbajie efere, like a plastic plate. Yes, break this stick. Okay, gbajie efere. Afere missed. Okay, who will tell us who else? I can. Okay, onye na-ekwu? Afambo Ikenna. Ikenna ngwa. Gbajie oche. Onye ọzọ? Gbajie No, oche. Ba. It's Ikenna through GB. Can you see what I'm typing there? Let me maximize it. Supposed to be ba, not ga. It's gbajie, gbajie. Supposed to be gbajie. You see it very well now? It's gbajie, not ga. I don't want you to say ga. I want you to say gbajie. So gbajie. Oche. Okay. So it's all gbajie oche. Break it here. Okay, gbajie oche. So it means to break it. Zoro, what is Zoro? Zoro. I know you must have heard that before. Zoro. Buy, to buy. Yes. Zoro means to buy. Let me put the paragraph there. Zoro means to buy something. Zoro. Okay, zoro means buy. Okay, buy. Okay, Ezinne jiri buy kwuoro anyị okwu. Zoro means to buy it. Zoro buy or buying. You can buy something, like buying something. When you say buying something, anam azoro. I am buying something. I am buying. Buying is azoro, but zoro means buy. So when I say anam azota ano, okay, anam azota ano means I am buying meat. Anam azota ano. I am buying meat. Okay, kedu onye ga-ekwuru anyị okwu? Who will make a sentence? I can. Onye? Afambo Ikenna. Okay, Ikenna, huh? Zoro akụkọ. Okay, good. Zoro akwụkwọ. Gịnị ka ọ pụtara? Buy a book. Okay, Or buy the book. a book. Okay, buy a book. Okay. Buy a book. Okay.
Kedu onye ọzọ ga-eji zụrụ kwuoro anyị okwu? I can. We make it 10 and then I'll give you a room to ask questions. Kedu onye ga-eji zụrụ kwuo okwu? I can. Aga m ya ajụ ajụjụ. Kedu onye na-ekwu ihe ahụ? Afambo, Uchenna. Uchenna, ngwa. Nwanne m nwoke zụrụ oche. Nwanne m nwoke. Brian, gịnị ka Uchenna gịnị ka ọ? Gịnị ka ị kwuru? Gịnị ka ọ pụtara? Sister. Gịnị nwanne m nwoke? Oh, brother. Brother went to buy. No. You said nwanne m nwoke zụrụ oche. Means if you say it, you're supposed to know what it is. My brother buy a chair. That's what you said. Nwanne m nwoke zụrụ oche. My brother buy a chair. Onye ọzọ chọrọ ikwu? Afambo, Ikenna. Ikenna, ngwa. Can say zụrụ akpa, zụrụ efe. See efe is your clothes, akpa, your bag. Zụrụ akpa, zụrụ Aqua. Zụrụ akwa. There you go. Zụrụ akwa, gịnị ka ọ pụtara? Gịnị wụ zụrụ akwa, Ikenna? Buy clothes, okay? All right, so now let's move on. 8. All right, so 8. We're going to do what is obara? You hear it all the time from your parents. Gịnị wụ obara? Gịnị wụ obara? Obara. Gịnị ka ọbara pụtara? It's blood. Ọbara na-agba m n'aka. Ọbara na-agba m n'aka means my hand is bleeding. My leg is bleeding. Ụkwụ m na-agba ọbara. Or you can say ọbara na-agba m n'ụkwụ. You can also say aka m na-agba ọbara. Ọnụ m na-agba ọbara. You see, so kedu ọbara? Ọbara na-agba ya n'ọnụ. Okay, let me use that one. Okay, so you can say ọbara na-agba ya n'ọnụ. It means her mouth or his mouth is bleeding. Okay, you say her mouth is bleeding. Or because her mouth is bleeding. Ọbara na-agba ya n'ọnụ. Ọbara, okay, it's blood. Or you can say blood is coming out of her mouth. Ọbara na-apụta ya n'ọnụ. So make sure you're thinking about how you're going to make your sentence while I'm typing this. Okay. Ọnụ ya, blood, okay. Ọbara na-apụta ya n'ọnụ. Ọbara na-apụta ya n'ọnụ. Blood is coming out of her mouth. Okay. Kedu onye ga-ekwuru anyị? Kedu onye ga-eji ekwuru anyị okwu? Who will make a sentence? Okay, go on. Ọbara na-abịa isi. Kwuo ya ọzọ. Ọbara na. Ọbara na-abịa isi. What are you trying to say in English? Blood is coming from her head. Ọbara na-agba ya n'isi. Okay.
Okay, ọbara na-agba ya n'isi. Can say his head is bleeding. His head is, you can say bleeding, or you can say blood is coming out of his head, okay? His head is bleeding, okay? Okay, one more. Okay, I think we have time for 10 more minutes to ask questions. Okay, onwe onye nwere ajụjụ? Anyị ga-akwụsị ya ebe a. Ka nye unu ohere ka unu jụọ ajụjụ. We stop here to give you a chance to ask questions. Onwe onye nwere ajụjụ ọ chọrọ ịjụ n'ihe emere taa mụọ ihe ndị emere oge gara aga? Kedu onye nwere ajụjụ? Onye nwere ajụjụ ihe anyị mere taa maọbụ ihe anyị mere or what we did last week? Any question? First of all, I still did not get your assignment. I did not get you guys' assignment. I don't know why. I have a question. Kedu eshekwu ya n'Igbo? Kedu etu eshekwu I have a question n'Igbo? Ajụjụ. Enwere m ajụjụ. Ngwa, ọ bụ onye na-ekwu? Kedu onye na-ekwunu? Afam bụ Ikenna. Ikenna, ngwa jụọ ajụjụ gị. How do you say Uchenna broke the chair? Okay. Uchenna gbajiri oche. Uchenna gbajiri oche. Gbajiri. Like when you break some, gbajie means to break. Ọ gbajiri oche, he broke the chair. Okay, so Uchenna gbajiri oche. So we are using gbajiri. Uchenna gbajiri oche. It means Uchenna broke the chair. Okay. All right. Onwe ọzọ nwere ajụjụ? Onweghị onye nwere ajụjụ ọ chọrọ ịjụ? Okay. Starting from next week, I think I already said that. Onwe onye nwere ajụjụ? I won't know. I have to give you an announcement before we stop today. Kedu onye nwere ajụjụ? Onweghị onye nwere ajụjụ? Okay. Tata, I ga-akwụsị ebe a. So we're going to stop here today. I will send out, but I don't want to send it maybe ahead of time. I want you to read spontaneously to see if you are really learning something. Like we did last week. You guys did awesome. You did very, very well. You were able to read there. So we're going to do that again because I have to help you or learn to read. If you can read very well without practicing it ahead of time, it means that at least you are learning a lot, and it will really make me proud. So I want you to continue to speak Igbo in the house. Speak Igbo at home. Speak to your parents in Igbo. Even if they're speaking in English, tell them to speak Igbo. It's going to help you learn to speak. You go to school, you learn Spanish. In fact, some of you will even go 4 years, 5 years, from 8th grade to 12th grade, learning Spanish. And then you ask them what they're learning in Spanish. They don't even know anything. So it would be nice if you can speak your language, Igbo, and still speak English. Spanish people, they do that. Or Chinese people, they speak their language, they speak English. So speaking English will not prevent you from speaking your mother tongue. Okay, so it's very, very important that you learn to speak your language. All right, so I think we're going to stop here today. I'm going to post the note. But I sent an assignment last week. I have not received any. I think a few of you sent their homework. But I need every one of you to do the same. Send your own assignment that I sent out. It's just few things. I told you to pick like 5 questions there, 5 words, and then make a sentence, just one sentence each word. Okay, so it's not a lot. I know all of you went back to school already, and I hope things are going very well.
Make sure you're protecting yourself. Wear your mask. Wash your hands. Use your sanitizer. If you don't have your sanitizer, make sure you wash your hands. And then keep your family safe. Okay? You get home, remove your clothes. If you want, you can just maybe shower or maybe wash your hands to keep others safe in your household. Okay? So make sure you take this coronavirus serious. Don't just say, oh, it doesn't, it's not real. It is real. You have to keep your family safe. All right, I wish everybody well. Before you go, let me say this. I think next week we're gonna have one class.